Akwụkwọ na amamihe. Otu ihe bụ mmadụ ịma akwụkwọ, ọzọ ya bụrụ mmadụ inwe amamihe. Ị nwere ike ịhụ onye ụbụrụ ya na-aghọ nkọ, mana onye ahụ agaghị enwe amamihe. Mana ọ rara ahụ ịhụ onye nwere amamihe na-amaghị akwụkwọ. Onye ọbụla ihe abụọ dị n'ime ya, ụwa na-ekpupụrụ ya okpu. Amụta akwụkwọ n'ụlọ akwụkwọ, mana anaghị akụzi amamihe na ya. Ọmụmụ ihe nwere aka abụọ. Otu bụ nke a na-amụta n'ezinụlọ, nke ọzọ abụrụ nke a na-amụta n'ụlọ akwụkwọ. Ezinụlọ bụ ụlọ akwụkwọ mbụ nwatakịrị ọbụla nwere. Ihe nwatakịrị na-amụtaghị n'ezinụlọ ya, ọ dịghị ebe ọzọ ọ pụrụ ịmụta ya n'elu ụwa. Esi n'ụlọ mara mma ụwa n'ama. Nne na nna bụ ndị nkụzi mbụ nwatakịrị ọbụla nwere. Kụziere ụmụaka na ọ bụghị ịgba ndị nke mbụ n'ụlọ akwụkwọ bụ ihe ga-eme ha mmadụ n'ụwa. Kụnye ezi mkpụrụ n'ime ha. Atụnyekwarala ha ụmụaka ndị ọzọ. Nwatakịrị ahụ na-agba onye nke mbụ o nwere isi ole, kama kụnye ezi mkpụrụ ịgbasi mbọ ike n'ime nwatakịrị ahụ. Ụmụaka gị na ha nwere ike ịda ọtụtụ ugboro, ka ha kulite ugboro ole ọbụla ha dara. Kụziere ha ka ha mụta ka esi atụkwasị onwe ha obi. Si ụmụ gị obi, zụọ ha nke ọma, ka okwu ọnụ ha, akparama agwa ha na ihe niile na-esi ha n'ime na-apụta bụrụ nke ọma. Ilegharị anya n'ụwa taa, ị ga-ahụ na e nwere ọtụtụ ndị ma akwụkwọ, mana anyị ka ji anya na-achọ ndị nwere amamihe. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugbe. Ọ dịnụ mma.